Ihe na achịrị ọ ga-ahapụ gị taa. Mbụ. I got counting 21 times only. Isa kanti ahụ. Nna ya kwa wasa kanti ka m gbara gbakwute m. Ọwa kanti 21 n'elu ka akụrụ m aka gụọ m afọ ole. You coat guy is It's a bag of animal. No, you're not so sorry here. I live here alone. My parents based in abroad. Come on, just pull it. You can hear it. No, abroad. Have it abroad. She now. Yeah, I'm going to have blood. Not abroad now. There's a low of it. Oh, yeah, no, I'm based in Canada. I just stay here and spend my money. Not like one of them. You spend the grand then? Oh, yeah, no. Oh, yeah, no. Man, I like Ringo. Thank you. But I'm okay. I like Prague. You like Ring? Matchy. You like Therefor? Hey! Sure. You are one. It's okay. I brought one. Hey. Oh, that's a good bingo. So some beyond. I live here alone, you know. Chai. Yeah. I hope you like my compound. You're not very good. Your compound is very, very attractive. Wow. Thank you. Papa, maybe. Okay. Hey, my way. What are you going to do? Magrobia. You were a woman new walking. Okay, can I have? Oh, when is she have? Damn. Hey. Oh, you put me and you put me. What about you? You put I like it. Again, lose all control. Hey, make it look. Oh, no, not really. It might even call man. Hey, they put in a widow in your home and get you wet to Yerek. Why you wink? You put over. Hey, it's a morning. You look like a but I may, but one gate is locked. We are all alone in this compound. Come on, relax. Just pull it. You push away. Right here. Come to say something. Hey! Relax. Oh, you're being humble. Relax. Money, okay. Do I? Calm down. I can't shock myself now. Hey, kiss you. Yeah, when I'm going to go to school. Also, not to courses in the second course. Really? Not school. I'm a course of kiss. Just that towards the practical aspect, I didn't went deep into it. Practically, the mema do me mema. Man, I don't theory here there, then here basra, not to shame me. I won't grant it. Him, I'm going to be practicalize here. Oh, that. Wake out. I got your mini surprise package. It's a man. Michi. I'm married one day. Hey, guys. That's your people again. Michi. Mono. Don't put them on. They are here bunkering. We didn't join. I got no support. Practice what you preach, Pastor
Imo. Worry bunker. Let me be there, Jolly. There bunker. Zikwozi chukuzirigi ukwanke chukukuru mekwa ihe chukudere maka ịma gị ikpe Zikwozi chukuzirigi ukwanke chukukuru mekwa ihe chukudere maka Practice what you preach. Pastor Imo. Biawa. Biarie bunkre. Biawa. Bia. Ebe ki baite. Awo no. Pastor Ragde. Tan the pastor ni le mege Ragde. Ragde. Pastor ni le no one. Onye wala si awo pastor. Na ekpere Chineke n'ime mmụọ na n'ime mmụọ. Ya ga anọ n'ụdị ọnọdụ m nọ. Mara na onye ahụ dị pastor. Ga-ewepụ ya aka n'ahụ. Pastor niile nọ n'ụwa site na Anambra ruo Enugu, si Enugu ga Abia, si Abia pụta Ebonyi, si Ebonyi bata n'ime Imo. Ya bụ Imo ime m. Gị banye n'ime Imo niile kparịa. Ihe niile akpọrọ pastor wu ndị m ihe ha na-eme n'ime ụlọ nzukọ. Otu a m rịta aka ha garị. Gị pụọ n'ori ekwe ụtọ mgbara. All the pastors otu aka onye ọbụla yishisiri uwe na-agba sọsọ eluigwe a ga-eme ihe ha nna. Ọ ihe m jiri ka anyị gbakwa n'ọsọ nọ mụrụ otu ọ garị. Ọ bụ ihe ọwụ. Okay. Ihe mere ugbu a ịma mụnwa chọrọ ịwụ pastor in future. So aga m ele ma agụm eso gị ugbu a na ka anyị gbakọta nke anyị ọnụ. Eso? Achọrọ m iso gị na achọrọ m ịwụ pastor in future. So achọrọ m ile ma agụm eso gị na ka anyị gbakọta ya ọnụ. Mgbana asị chịrị ịwụ pastor na future. Ihe ị ga-eme ugbu a wụ ishishi uwe gị bụrụ ọtọ so m. Bakasị asị ị ga-agba ọtọ bifo eyiwe gị akwa. Asị ị ga-asọfa bifo ọ ga-eri uru. Ọ bụrụ na ịsọfa dị gị eri n'uru. Ya wụrụ gịnị? Ị ga-agba ọtọ eme gị ihere eme gị akaja tupu mbuli elu gị abịa. Akwa ịghọtara ihe m na-ekwu? Yes. Under ihe ha nọ. Ị ga-ebu ụzọ gba ọtọ kama na onye na-awe ya. Ọsọ eluigwe ka gị ga-agbụrụ ya n'ụzọ kebe. Ihe chiga m na ihe chiga ga-agada awụ otu. Enukwa. Na-agaba n'igwe ọrịa ekwe ebe ndị pastọ ọnụ. Pastor Imo. There bunker. I don't marry. Eso. Okukulam because. Okukulage. Okukulam. Pastor Imo. Papa. Pastor there bunker. I don't marry bunker. I don't hagam. Akugam. I don't hagam. There bunker. Itu dari. Ini menjadi bunker ada anak. Siapa dalam? Aku tenang. Awak yang undak uncle dia. Ebe. Uncle dia lagi pergi. Ebe. Dia bunker. Aduh marry. Pastor Imo. Wapa pastor. Dari bunker. Aduh marry. Itu dari bunker. Confess. Aku mau confess. Confess. Aku peta cara biang. Aku malah banyu. Aku sana banyu. Confess. Igeri bunker. Dari bunker. Bunker. Agorola mahu. Confess yourself. Yes, I'm gagaja. Masala mana ngubele mawo. Ini boleh mawo am tak bokri ngubele. Pastor Imo. Aga m na-eso huje gị until you confess ya. Wari bankri, ngwa anyị ga-rie bankri.
Oruole. Okay, Oruole. Babu so there aja. I am Gobla. I got cashing now. Here na ching. Okay, hap gang ta. More saga kan yaka. I got auntie 21 times only. 21 times. Oh, him sir. Isa kanti a. Na yo ko wasa kanti ka mbara bakuten. Awa kanti 21 nele ka akrama ka go ma fole. Every bakutra na ba kasem the final one. Ka chaposhan no say sa ni 21 times. But if for information, our rules. You are who I can't tell you 21 times. Ebe kula akwa. You get that sued. I come back can't. Need to watch and walk. In one sued. More back one. Can crack. Yabu. If you don't need to go also. Mau uden ketagene maso. Ada sindo na go. Ada asindo. Ebi do any shi. Oh. The choka ka shanga ke chiri bu e gbarewa. Wogu atem kwa kwusi. Ugwa na oruole. Mbabu so dey aja. Mbabu so dey aja. Ebuka emu ya giwe. Amazing. Kan to church ni ga pepe be ho. Oye church ona bia. O hi metra chegan. Nuchi fe Chineke. Nuchi gre kwen soru bekutai. Ashi buso. Ina ne. Oruole no me. Oruole. Akwe na ugbo asa kan 21 times. Abba. Guri. Ngwa. Awon. It's what it is. Cancel. Kukun 21 times. Ngwa. One. Obia. Jowa. Tore. 5. Ya kasih ngajom mo. Obi do kwani shi. Hey, obe pie. Okay. Bran ka ho sun gura bi oro. Ana bole ndaka. Ngwa. Chowa ka choga chomo. Kwi choka choga. Ngwa kewe. Mission. How God is not me with the Baptist. Tine koda wo me. Oh, na me tine koda ba. I saw jamu with I don't I call up. Chibu pagalawa. I can't take for canyon get sense now. Chibu alawa. Maybe Brelawa. Tine ka na one get up. Let me go. Nonsense. Rubbish. Igual tá quase marcando na roda. Cara, vou marcar. Qua. Não.
Ogini. Ogini. Pastor Mabole am na kanti o. Onye nwa gburu gị. Mabole am na kanti o. Ụmụ agbara magburu gị. Pastor Imo. Ka ụtọ agbara si na-amaghị aka ntị. Say something. Ogini, kwuo ihe ọ bụ. Pastor Imo, ke ihe ọ bụ. Ntị m agwụla o, amazala m anya o. Erigbuola m onwe m na bọnkịrị. Bọnkịrị arapụtala m o. Pastor, kwuo ihe ọ bụ Ogini, Pastor Imo. Pastor, mmadụ ibi ndụ inwe abụọ dị mma ọ dị ha mma. Agara m gaga zụrụ sesdọm. Sesdọm? Anụrụ m na a na-ekwu na e nwere ihe dị ka mmadụ ga-ezere ya dị n'ụlọ, enwe onye ga-asị na ịkwara iko ma ọ gịnị. Ahụ niile na-atọ m biri. Ahụ na-afụ m, ahụ na-ekuli m, ekuli ekuto. Nsị n'ebe na-enweghị onye ga-ahụ m. Maka ga nọ na enwere ihe ewepụtara ọhụrụ a na-akpọ sesdọm na ọ na-adị ka mmadụ ga-ezere ya deme n'ụlọ. Onweghị onye ga-edistọbụ gị, enweghị onye ga-abịa ime gị implikeshọn site na ị na-afụ iko ma ọ wazi pastọ na ị na-ebi ndụ ọjọọ. Pastọ m anga ga-azụrụ ofu buru ya ebulala ya n'ụlọ ka m mee elu dịka ndị ọzọ si eme. Asị ihe m nọrọ na ntị m esiwe dịka nga a na-akụ bandụ ịgba. Kamgbe esi ahụ ruo taa, ana m eri aka ntị. Na-aga m na-eri aka ntị. Pastor Imo, ke ihe na-ekwu ihe a? Ọ ịma na Chineke na-ahụ ihe niile, ma nke zoro ezo ma nke pụtara ihe. Ịma na Chineke na-ahụzu ihe niile, na anya Chineke na-ahụ ihe niile. Ọ ịma ya? I'm sorry, Magala. Ị chọkwara ka ekpe ekpere? Onye kere agbụ. Tapu, mere bere tapu, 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 onye kere agbụ. In Jesus' name. Amen. In the mighty name of Jesus Christ. Amen. Onye nwanyị anyị na-emegide ka ha rabụ ikikere ọchịchịrị ọbụla nke na-achụgharị oru gị nwoke bụ Pastor Imo ka ha kpọrọ ngwongwo ha pụọ n'aha Jizọs. Oh yes. Ebe ọbụla ha si
ka ha kwa ngwongwo ha pụọ n'aha Jizọs Kraịst. Aka ntị kụwa ha nna kụwa ha aka ntị kụwa ha Onye nwaanyị tụọ ya n'agbụ. Tụọ ya n'agbụ n'ụtụtụ. Tụọ ya n'ehihie. Tụọ ya n'abalị. N'aha Jizọs Kraịst. Amen. You are free indeed. Amen. You are free. Amen. You are free. Amen. You are free. Amen. In the name of Jesus Christ. Amen. Thank you, Jesus. Chineke na-eme mma imela ekele dịrị gị imela Chineke na-eme mma imela ekele dịrị gị imela onye na-ata bụ ezimela ekele dịrị gị imela. Ekelela m Chineke na nnapụta ọma nke o jiri unu wee napụta m wee na-ekwekwe nkwa n'iru ya sị agaghị m alaghachi azụ na mmehie ọzọ. Amen. O kwesịrị ịza nwa Chineke ga-azara onye n'isi. Ihe ọ kụzila m bụ na ọ dịghị mma mmadụ ibi ndụ ihu abụọ ibitu ebe a ga-ebitu ebe a atatụ ụkwa atatụ akị. O kwesịrị gị chọrọ ịza nwa Chineke ga-aza mechakwana ịza nwa ekwensu ga-eme gịnị ga-aza. Within these few weeks ahụrụ m shege mana ọ bụ na n'ime Chineke nọ sọsọ uru ka m ga na-enweta mana dutu ekwensu bịara tinye aka ahụchiele m anya mana ekele dịrị Chineke onye napụtara m. A na-ekwekwe nkwa na-ekwusi ike na from today upwards amalitere m ịgba ọsọ eluigwe aga m agbagide wee ruo n'isi n'aha Jizọs. Aga m ejikwa ihe nke a mere m wee kụziere ụwa niile ha jikwa ya mụta na mmadụ kwesịrị ịchọrọ ịza nwa Chineke ga-aza. Thank you. Before I kwụsị enwere egwu m ga-agụrụ Chineke. Amalitewo m ịbụ obe Jizọs. Amalitewo m ịbụ obe Jizọs. Amalitewo m ịbụ obe Jizọs. Ma ọ dị mma ma ọ dị njọ aga m ebu ya. Amalitewo m ịbụ obe Jizọs. Amalitewo m nwanne bịa m akọọla gị Ogene na-achụ gị? Ịnụ nga na-agụ newspaper. Ịnụbe ihe megịnị? Pasimo hara agbaala ya. Otu nne si ebugharịgarị m agarịga na this town. Ele ihe buta ele Imo m hụrụ m na ya hụrụ dị ọda dị ọ gbaala ara. Otu a na-esi agbazara ọwụ. Ka m na-agba gị ihe ugbu ọ na village headquarters emege confession. Ọ na village headquarters emege confession ha aha ya na ebe niile. Confession gịnịzi? Himakwana Pasimo gara azọ $6. $6? No? Ịma $6. Ihe a na-eji akwa iko ha na-agide ya n'elu bed ya jaghele gị na-arụba na-arụba ọ gara aga azọ $6. Pastor gara aga azọ $6. $6 ọ ga-abịa idowe ya n'elu bed ya kachala gị onwe ya agị nwezi riri otu otu masị gị. Apụrụ m ya. I said it. Ọ na-agwa m okwu daddy. O kwuturu okwu $6. Ọ dị ka rigide reason overdose pụtazie ya gbazie arazi. Ele ebe isi ọ nọ na? Ọ nọ na headquarters. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. onye ụkọchukwu ziwe ya etu o siri kwu oje chọọchị eme njọ ị nọrọ ya
etinyela ewepụla kwuo ya etu o siri kwu